Ọtụtụ ọma ụmụ ọdịnala Igbo tata bụ Orie eritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite. Amụma onye isi nchụaja na Ugochi tubelu na tempụl. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Ọ bụkwazị m onye nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, ya nakwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'isiokwu anyị nke ụbọchị taa bụ gịnị na-eme n'ekpere ma ọ bụ ọfọ Igo. Ekpere ma ọ bụ ọfọ ọbụla agọrọ, gịnị mere na adịazị na o ji dị ka asị. Ụfọdụ nwere ike dị anya ndị mmadụ asị na adịazị ya. Ọnya ka anyị akọwa taa ka o wee wuo anya what happens to your prayer or Igo-ofo. Dịka anyị si gwa bụ na mbụ, prayer ma ọ bụ Igo-ofo bụ ofu ihe. Igo-ofo simple means nkwubi okwu, jụọ ogu, and ọkwanye prayer. Onwe ụbọchị nke ọkwa prayer gwa na prayer nwere 4 cardinal points, and n'ọkwa ya ka ọfọ nwere. Maka ndị a si bụ na nkụzi ma mbụ, agwara m na prayer nwere 4 cardinal points. The first partition bụ praises, second partition bụ ịyọ mgbaghara mmehie, third partitioning bụ petitioning, mmadụ ịyọ ayịyọ. Then the fourth partition bụ ikwubi okwu, ndị ụka na-akpọ ya back to sender. Watch ihe mere ndị ụka na-eme, if not the same format ka ọ ga-eyuzukwa. Then abịa na Igo-ofo kwa, ọ bụrụ na ị na-ana ebe ndị okenye na-agọ gị, ma na-eweta ọjị ọ ya asị bụ okene Chukwu okike nke pụrụ ime ihe niile, that praises. Wee gwa Chineke okene gị n'ụbọchị taa na anyị dị ndụ, na onye wetara ọjị wetara ndụ. Fụna ihe niile ọ na-ekwu mgbe ahụ ka okene ndị afọ n'anya. O mechazi o wee yọọ na anyị bụ mmadụ ebe ọbụla anyị si mejosi gbaghara. Ihe ọzọ onye na-agọ ọjị ya ekwu na ya bụ ọyọbazie ihe ọma dị iche iche, ihe ọma na-eme na be ndị ọzọ ya mee na be anyị. Ọgụbazie ọfọ na isi ụmụ ngwa ndị a na isi ezinụlọ ya na ihe ha eri ya abịa, ihe eri ha abịakwana, ihe niile ahụ petition. O mechizi o wee jụọ ogu. Iji ogu the fourth partition bụ nke ọ ya asị onye si na ife anyị na-eme ama enwe isi were isi onye a tinye, onye si na ya adị na ja were ana zere mmiri. Ihe ndị a bụ iji ogu. So ịfụnanya na ikpe ekpere ma ọ na ndị ụka ọbịa kpọrọ ya prayer, mana n'ọdịnala Igbo a na-akpọ ya Igo-ofo. Mmadụ eji asị na mmadụ na-agụ mmụọ, the time mmadụ ji worship his creator. Maka na ọgwụrụ ndị ụka ọbịa asị gị na gịnị wee ekpere, ọsị na ekpere bụ iwelite uche anyị na obi anyị n'ebe Chukwu nọ, meaning n'oge anyị ji consult the other side, the union. So ịghọtago ihe bụ isiokwu anyị n'ụbọchị taa. Then ọkwa anyị nwere ịma bifo anyị gaba n'isiokwu nke ụbọchị taa bụ echefukwana na o nwere aja anyị na-achụ kwa ọnwa, mana nke ọnwa na nnukwu iche. Maka na nke m adaghị na mgbe anyị ji celebrate the festival of the temple, Ugochi tubelu na temple. Nke ọnwa ndị niile sonye na ya bụ aja bido na 8, ọ ga-emechi na 21st. Then o nwere aja dị iche iche a ga-achụ n'ụbọchị anwa. A ga-eji efi wee mechi aja ndị sonyere anyị na aja nke ọnwa ma enweziri ndị a ga-achụrụ aja aka mkpa dị iche iche, aja ebu, nwekwazie ndị a ga-agọrọ ọfọ dị iche iche, na ndị ọzọkwa na-esend dia petition. So ọ bụrụ na ị nọ all over the world na-anụ olu ma ihe ị kwesịrị ime wụ, ọ bụrụ na ị nwere ike isend mmadụ ka ọ sọmite ya petition na altar n'ụbọchị ahụ. Ndị niile ga-abịakwanụ, onye ọbụla ji petition ya ga-esọmiti ebe a, maka na emesịa na anyị ga-abọọlụ this petition ka ya kwubi okwu n'isi ha niile. So everybody na-anụ olu a under the influence of my voice ya all invited. Anya bụ mmemme a ga-eme, ọ ga-abụ na May 21st and 22nd. 21st ga-abụ ụbọchị ịchụ aja dị iche iche na nkwubi okwu. Why 22nd bụ Sunday ga-abụzi the festival and anniversary. A ga-enwe ihe egwu dị iche iche. Then mmọnwụ ga-agbakwa. Ndị friends and well wishers and friends of the temple ga-abịakwa ụbọchị anwa. Anyị si onye bịa anya ṅụọ ọgwụ ọkụ, maka na nke ikpeazụ anyị karịrị egwu anyị gụtara. So onye ọbụla ị na-abịa kpọrọ ndị enyi nwe bịa, ndị enyi anyị ndị nọ outside the country maọbụ ndị nwere ike ịbịawu, anyị ga-etinyekwa ya na YouTube, at least ka ha wee ike wee fụ ka anya bụ ihe si wee mee na anya bụ ụbọchị. Echefukwana na aja anyị na-achụ nke ọnwa ma abụ aja anyị na-achụ kwa ọnwa, that is annual event. Maka na nke ọnwa ma ama ji uchi aja anyị na-achụ n'ọnwa kwa ọnwa plus the annual event. So onye ka nke this month ji wee dị bigger.
So ọ bụrụ na ị nwere ike ịbịa nwere ike isi dị ya petition, then ka agwọkwa kwesịrị ịma. Then isiokwu anyị n'ụbọchị taata bụ actually ekpere a na-ekpe maọbụ ọfa a na-agụ a na-aza ya aza. That is the question. The truth of the matter bụ na o nwere any supplication, o nwere any petitioning, o nwere any real prayer mmadụ kpere ama aza aza. The thing bụ na mgbe ụfọdụ enwere ike ansa ahụ enye gị nwere ike ọ bụrụ favorable to ihe chọrọ, maka nwere ike ọ bụrụ na ị chọrọ now. Now the forces of nature, because ọ bụrụ na ị ghọtara ka ekpere a na-ekpe si aga, ị mara na sometimes so entanglement here and there, and the commitment mmadụ nwere na the entire existence, because ọ bụrụ na ị na-achọ ịghọta ihe na-eme in creation, ị dara afụta ya coming here on earth as the first time. No human spirit here on earth is here for the first time. So there were a lot of some carryovers that we made it possible. Yes, you are in a like what is happening in the higher institutions. You have already crossed to the next class. But if you learn high carryover, you still go back and take it. That is what is just simple thing happening in creation. So sometimes, because more for them, I say this man was a good man. And this mother also good. People was immediate to but popular language and social media, the life no balance. So now I am talking about life no balance. But in creation, Chineke won't even water. Whatever you sow, Galatians system will say it all. God can never be mocked. Whatever you sow is what you will. Sometimes what we are reaping now might be as at decision we took in our previous life, or because of we high email. Now I'm 10, 5, 15, 20 years ago. All those things so here now accumulated things we need to clear the mess. So sometimes you will get your eye as if it's for a reason. Why anyway see each other now man I have not gathered enough experience at the moment. Get what you can handle all the elevation. I say what you get a moon no, if there's no testing, no testimony. And if there is no challenge, then we know we can never be a champion. So those experiences our nature that I place before you is to you to experience it, so that they come also in the next class. You already experience. You can appreciate it. But I want to hear that at the flat of good. Let me tell you why. When we are growing up, I was born and brought up at Onitsha. That time, the children will normally hear about their parents is Igo-ofo, the Torontos, as those rich families then. But believe in me, in recent time, some of those families let's look at some of their properties. Their children, their children take up the flag. It has to be in the 80s. If not, I would the children of the Amaro. So sometimes, some of them, one of the reasons where they cause such thing. For the name, you know that no way some children appear every month. Their father is so rich, every month more than what they go have an account. So those children they raise in this golden spoon. Amado case Diego, Mano with the hammer case. Then when the father passed on, then the children will start struggling. Maybe they start selling properties, fighting over properties. But again, because the Azuro Hakesi built the money. And again, whatever one I in with talent, without enemy that deserving it, enemy it well, we squander it. That is why people that is maybe then at all when you go for a jam or 20 million, believe in me, after some months, years, I go for a reason. Okay, boss, on way to go in my iPhone, on way to through a party. Believe in us on Abia. If you get one of grow that money, what is after the money? Oh, now, what? Don't want some evidence is someone them money will go to lottery in America. Today they are broke. Billions of dollars, but today they are broke. Because for them, they don't understand. But open up one grow this money. Believe in me, I sustain. So, for nature is a teacher. Sometimes he will allow you to pass on challenges of time, so that whenever these things come your way, you'll be able to appreciate them better. So, example, to show you no one does na bochie. Maka ndị mara nkuzi mana nna like set example. Ndị nwere ndị na-agba ochie yọkwara no mana ha enwetara at the moment. Example, a gwara ya maka Sarah, nwunye Abraham. A sị na Sarah nọchara almost 80 years
Are you telling me that since you are the married to Abraham, no, the ayo? Is it what you're telling me? Oh, you do that to the extent that you want to win and say, okay, I know the next you go and walk no to where Meuchia. To the extent not to Abraham, one my maid, maybe. Natalia, go so that he had been praying till at that point. So the thing now, some people want to have how things work. Some people might be blaming on anybody not the responsible for it. No, it wasn't like that. The truth of the matter, nature from time immemorial. And we're ihe ọbụla mmadụ yọrọ ka a na-enye at the moment. Aside the golden Sarah as an example. And ka ndị ekwu maka Sarah ka ndị ekwu maka Abraham. Maka Abraham zụrụ ebe. Adazi na ikpeazụ ya banyezie ya nwa ya nwoke bụ Isaac. Out of gratitude, joy na-egbu ya ka mmanya. Then we decide ka e werukwa nwa achọrọ Chukwu aja thinking not by so doing ka ọ ga-esi wee gosi the highest gratitude to the Most High. But no, his mother. The Almighty say no, don't harm him, untie him. Na-ebu wee chọrọ m aja. So man on that one, ijekwari na akwụkwọ okay, a nwere akwụkwọ ndị oke ọbịa mat. Efu na o nwere ọtụtụ ndị mmadụ ndị yọkwara ayịyọ dị iche iche mana emeri at the moment. Mana emechalụ ihe a ha na-ayọ na ayịyọ emere ihe ya. So and nke ọzọ bụ na ọ bụrụ na ụfọdụ ihe mere so easy, you will not appreciate it ka onye chọrọ datị na-achọ before merie. Ọ bụrụ na Chineke na-eche ntị ịnụ ayịyọ gị, ọ bụrụ mana mgbe ụfọdụ ihe a chọrọ ịnwa niile na-egwu ma ya you dịrị convinced n'ihe ya na-ayọ. Example, o nwere ọgwụrụ nwa bụ mmadụ, o nwere ndị na-abịa na across me go social media and physical nwee ike ịzara na ya chọrọ ihe na-etu ihe awụchara enyi ihe awụchara enyi. O nwere ike onye akwụsị datị na nwa nene ka ịfụ the burning desire really na onye a really no need ha ka ọ just ka ya nalụ na ibie na analụ. So such a person nwere ike ikwucha ya onye ahụ si okay, anụgo m ihe. But you as a person were like looking to see that burning desire n'ebe onye ahụ. Ọ nwere onye ahụ ọ bụrụ ụgwọ na social media, onye ahụ ịgwacha ya etu I see okay, anụgo m ihe I will think about it. Onye ahụ nwere ike ọpụtazi echi some days a week ọ bụrụ na ị respondụrụ. O nwere ike ọ bidozie na-emeghị ignore uche ihe bụ na ịchọrọ imere ihe ọyị. Mana ọ nwere ndị ya ụkwana ụfọdụ ndị dịkwa very mature despite that he granted which immediately or you see shall be free with you. O nwere ike after some time ọ sị na eche ka ihe a ya bụkwara mgbe gara aga. Yet is gonna know you will still be free with you. And being that consistent from time to time, when I remind them, believing me, such a person deserves I very honor him. So you can see this. Sometimes what I are asking at the moment might not be what you really need at that moment. You need to experience it. Let me tell you, if you have not experienced some hardship, you will not understand when people are talking about hardship. You will not understand it very well. Like example, the children of the rich. In Agwa now the possible na mother I draw sure on your tomorrow. Is it possible? Because now I want to hear I'm gonna go near from now till next year. So for that reason, in Agwa now the possible na mother I draw sure on your number. I say, oh, wow, is it possible? So here they put the no ajani natural come on go back. Ụmụ nwaanyị a na-akpọ nwaanyị olu ọba a sị na ọ gbara ọba for 38 years. Nwaanyị a sị na nwaanyị a nọ beside or pull up beside her. The Western na Jesus on to cover to the Western nwaanyị. Kedu ka ọnọdụ si ya n'obodo ọya ọnọdụ at 38 years. Why kwa na nwaanyị a na-eji abanye na pull up beside her mgbe awa ndị njere nke Chukwu ji atọ ya. A sị na atọ nụọ ya. Now the first person on about na mmiri ahụ will be here. Now, I don't want I see the idea when we care about Macana, on the mother. Now, before ya we care, they will not know so. They want money, they will need to have a day with a hill. Yet, one young see consistency, see believe that no one at you was a natural. So, the problem I know well, sometimes it will leak in I money, Marayo. The why in Marayo. He believe Luna, no one in a Mara basis, Mona, it's a wrong concept. So he must believe na he had a tour na consistency go see why he consistency na
One, it shows that you are totally convinced that na Chukwu, the forces of nature will solve your problem. Being consistent shows that you have confidence in this thing. Mana mgbe ị try hapụ try ihe ọpụta bụ na edechara convince. So that's why consistency is the key. Onwere any onye ọ na-adị successful on earth are not consistent there. That is the key. Something that is common among the successful. Is it Michael Faraday? No, no, I will not try that thousands of times before succeeding. Name them. When you are only one successful on earth, you should know fool. Okay, I want to mark him out. Mark, before develop this Facebook, he had been trying to, at this stage of was like a community of his college people making it before he now make it global. So keep on improving, keep on. So he must the consistency must be there. Come up with out. Now one don't call beer, never that will show you that. Ebe a gwara anyị na o nwere otu nwoke sịrị na ya bụ nnukwu onye ọkaikpe na ọ dị atụ mmadụ egwu. Wee nwee nwaanyị na-awụ gọvanọ bịa na geeti ya ga-ekpepụta ya masị nwaanyị gwọrọ na-ego ya akwụ m asị nnukwu onye ọkaikpe gwọrọ dị mmadụ. Why are you disturbing me? Nwaanyị a keep on coming. Ihe nwaanyị a ji keep on coming na nwaanyị a nwere olileanya na onye a na mgbe ọgwụ na o ji metụ obi ya nọ ekpepụta ya. Mgbe o metara otu wee si obi na ọ bụrụ na nwaanyị ji ekpepụta nwaanyị na ọ ya akụ maka na o kwesịrị ike n'ebe nọ na ọ ya continue coming. The story now. So many stories aside three example why consistency is the only solution. Now they are saying you took us now they are saying one then when he has another book, please wait. There were some pressing issues. There were some depths, spiritual depths. When you can bring out to you know carry over in well. Those are young and to me well that's all those things. Nwere ike a na-asọ ọtụtụ onwe ike olu ego ebe a ga-emezu the last one na-akwụcha agwụgwọ iji ịgbago igwe agbago gị dago even in physical ngwo ndị ome ndị nwere ike nwere good plan for them. So okay, like one day post no one ndị chọrọ inyere aka within less than under 24 hours enwego problems ndị mmadụ sendịrị ihe and amụgo na ego sendịrị bụsa isendịrị m over at least mmadụ ise. Majority of them had ordered that post back from it later. Only about 20,000, just like that. Because now we are the actual problem with the business of it. Okay. So now, for the way because now they should wait for next time. They stop chatting me. Okay. Is their own okay. There is somebody a lady that chatted me. She said it's in Lagos. Once do you want to go into petty business? That's what I wrote there. Said that I want to go into one thing. Okay, how much would this be of help? He said 150,000. I ignore her. Because why? Some of these people, some of them are scammers. Because somebody I have not met, I don't even know whether I am a man or a woman. Now, what I wanted the person to do is okay, even if it's 20,000, 30,000 naira, maybe I'll be frying chin, then hawking them or frying one thing or the other. Some to make those buns, those meat pies, maybe with showcase. If you are hawking, one good thing about life is that by the time you fry those meat pie and chin and be going, somebody will just say, how this person humble herself so much? Okay, is there any other thing I can do from there? At least he have proved to people that he can start from little. Then if you now say, okay, after 3 months, it's okay. This my chin business has been going on. At least I'm feeding myself from it. And now the money I have in hand now is 40,000. Wow. The person that gave you the money will say, wow, since you can make this money after feeding on it, you still have some profit on top. It means that even if they give you 100,000, you will grow it. You must prove that you can be able to grow something. The same thing is what nature does to us. Sometimes you'll be asking for too much, something big. Now, why I did not give her the money she was asking that? I gave her that 20,000, 30,000 naira. She said 150. For me, she's not serious because she wanted to start big. But now, what is the guarantee that if she starts big today, you will not close to her? Because she has no experience in what she wanted to go into. It's just that people want to start big. I want to start big. So sometimes in nature, prove to nature that you are capable, that you are already believe, that you will make progress in whatever, and if believe that if nature bless you, that you will be able to
manage the success very well. If not, there are some people that if they are blessed today, tomorrow they will forget where their blessing came from, thinking that they merited it because of their own smartness. So what I'm saying in essence is that today, as our preaching goes, today's teaching, learn how to always remain grateful. There was a place even na Ogbuefi ekwukwara onye asị na ọ bụgoro na Chineke nke abịarọza ha, I think ọ bụ na Osheda Misheta gara but o nwere a figure kwuru ya sị na ọ bụgoro na Chineke nke ha na-efe abịarọza ha na ha kwesịrị ike. I think Osheda Misheta na birthday. So onye na-achịkwa nwa bụ na that conviction is what you will believe as another person. You have come back to your roots. Believe that once you are back to your roots, make sure you will not soil your hands with blood. Make sure you can't intentionally decide to kill somebody in whatever form. Now, if you are doing what you're supposed to do, believe me, it's just a matter of time. The goodies you are sowing will start multiplying back to you, the originator. So never you give up. Once you are doing at the right track, keep on doing it. Kembe is your owner. Now, once you are doing what you're supposed to do, not than Igbo, believe me, it's just a matter of time. And when your door will open, goodies keep on coming. Now, Chuaja, Makana, I don't want to whether Ajana or Chuapro would or Abaja, I want to get but when you have one in a candle stick, where are things not with that pollination, they are all Aja. Meaning give arms to the real beggars. Aja, Bob. Keep on not Chuaja. Keep on petitioning, keep on having this confidence that look, Obona Chukwu Okike and nature get blessing, not get blessing. By so doing, it's just a matter of time. You can know what you should begin. That's amazing. Now Chukwu Okike can bring me in. So I want to watch video in full. That is videos in there because not Nanibo, who was. I will over 400 lectures. I will so far. Jee na my YouTube video, Ogbuefi EZE-ANA Ugochi oraifite. Ma ha wee jee na Facebook Ugochi oraifite. Ọ bụrụ na ị chọrọ ka agbaala gị afọ ma ọ na o nwere ajụjụ ị chọrọ ịjụ gbasara ọdịnala Igbo ma ọ bụ ọrụ mmụọ, chaatị m na WhatsApp 0805 78 37672. Daalụ.